Mmanụ ndị nwe arụ, mma mmanụ. Izu ozi agwụ, mma mmanụ, mma mmanụ, mma mmanụ. Ndị ji arụ gbuo nwa anyị agọọ n'ọfọ nke mbụ ma omenala ihe eji mee izu ma ji ma ọkụkọ ma ewu ọgbọ ego ya onye ndị rie nke anyị dị eri ị na-enwe. Anyị sị ndị anyị na-eri amaghị erikwa kwa afọ n'afọ aka ọ bụ iri gba ya afọ dị unyi ime ma arụ adị mma. Onye sịkwa na arụ ama adị mma, ihe ọ kpatara ka o ji si efe ma onye ukwu ma onye nta ma isiokwu ọbụla na arụ a ma ụmụnne anyị ma nwoke ma nwaanyị ndị nọ na mba ibe ọbụla dị iche iche na-hazi isi ike akụ na ụba onye adịghị ka ibe akwa na-ekwe biko iyi aka taa na anya n'izu a oge eru zana ugbe na-eru ike echi a na-abanye oge biko ibe ka ụmụ arụ anyị niile hazisie ewu ike akụ na ụba wuru mbọ. Ọ bụkwa nwanne anyị nwaanyị ọ Chineke nna kere a na-ekwu ada ihe anyị adịghị mgbe afọ zanza ụwa a na-eme omenala aga anyị afụbeghị aga asị e nwere nwanne anyị na-aza Ada TV. Onye ọbụla si isi Ada TV na ajụ ya ya werekwa anyị chere mmiri ndị iche arụ gbuo mana onye a na-eme ihe ọma na anyị arụ a na ihe ọma ga-erute ihe ọma bara erute ezinụlọ ya. Arụ oke Igbo mma mmanụ mma mmanụ. Biko ihe a wụ mmanya rigba ntị ihe anyị gọrọ mbụ ka anyị gọrọ abụ anyị sịghị ọtụọ ihe ọtọkwa ihe ọ tụta ezi ihe tụtọkwa ntọmọnụ anyị na-atọ anyị niile nọ ebe a na-asa mmiri n'afọ anyị niile wụ ụmụrụma ụmụrụma biko gị na mmanya ọ mmanya rigba ndị ka ọwụ ndị enweghị ndị na-enyewo ọwụghị ndị nkọnọ e nwere onye enweghị ndị na-enyewo gwa na-agba nkọnọ enyeghị ego ga bụ mmadụ ga-abụ enyeghị ego ga anyị nyere mmadụ ibe gị pọzi nara ego ga anyị nara pọzi nyere mmadụ ibe anyị agọghị ụdị ndị ọṅụ biko ndị enweghị ndị na-enyewo ime gị ọgwụgwụ isi ka nyere ihe ihe nyere ihe ka anyị kwara. Ihe ahụ mmanya rigba ndị mmanya mmiri wa a na-eme aṅụ nke ọkụ were nke mmiri wụdụọ ya. Eze anyị ọnwa eze ndị abụọ eke taadị na ka anyị na-agọ ịkpọ ya anyị gọọ na mbụ n'ebe a onye eche anya na-afụkpọ ya n'ibe eze anyị nọ isi ihe ọbụla ọ na-eme amagaziri ezinụlọ ya banye onye ọsịkwanụ na ya ma eji anya afụ ya anya kpụọ ya ya ọ ọ wụ isi kụma na eze eze ndị agwoke bụ eze ndị agwoke ọ ma bụ eze isi kụma na eze anyị amawo eze ihe ọbụla iji aka ịpụta ọ dị n'isi ndị enweghị ndị na-enye onye na-egwa nke ọ mmanya nri gba arụ oke Igbo mma mma ndị iche eriene ka anyị ndị wa nye nyere ịga Na Maazị Moses. Ee, na-akpọ m n'ọnụ o. Egwuregwu. Ịma bịa ka na-ebute ebe Mbara egwuregwu kwa. Ebe mma awụghị mma ndị a. Ndị n'ọfịs na-awụ. Nwa ya ọfụma. There is nothing. Ọ ga-akpọ m n'ọnụ. Biko, ndị enweghị ndị na-enyewo, ndị na-eke ihe. Aroki bụ mma mmanụ. Mma mmanụ. Obi nkịta mma mmanụ. Mma mmanụ. Eze agwụ na gwara bụ mma mmanụ. Izu eze agwụ mma mmanụ. Mma mmanụ. Mma mmanụ.